oyibo bụrụ ọkwa n'onye chọ na ọ ga-akpata ego dị ife n'ọnụ and ife melo kpata ego erike. Is it because money get money? Obi Kuba na get money. Ichezie n'ịkpata ego bụ onye chọ ego abụrụ maka ifugo mere nlere ọgaranya anya kwesị na ọgbọrọ ọgwụ ego ogbenye gbọrọ ọgwụ bịam ka ndị oge okwu bịa maọbụ dafa nna gị. Ei nwanne ego dị n'okwu agbọbi biko chukwu ego ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Nwanne na-atụ anya ichere dị ofere isi na dị isi brọda agbanyela gị TV. Nwanne na-atụ anya brọda iche na dị ofere isi na dị isi nwanne agbanyela gị plasma. Anyị gbalụba egwu amara ka mụ na-etuo ịgbabụ na chisi debi anyị nọ n'ụdị ịchaga ọkwa ebe gaisi na-agba mbọ asị na ife anyị na-eme nwere isi na ife anyị na-eme nwere isi ya bụrụ isi gị tinye dị ya ka o nwee isi. ị ga-emenwe ife anyị na-eme ị ga-alụ ọrụ anyị na-alụ. When you dey sleep some guys dey for street ụfọdụ na-atụ ọlụ ụfọdụ na-alụ ọlụ oyibo ebe anyị na-aseli people men on the street finally guys amalụ na pịkọ amalụzo okwe okwu agba mgbafi bido kọwa mgbu onye mgbu mere ebelu isi rabụ n'ọnụ ọ bụrụ maka isi abụ okwu maọbụ isi kote bụ ọgba ya n'isi afụlụ kwaba okwu. Ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Ị na-atụ anya iche na dị ofere